ekene unu ekene ndị ichie ekene ezumezu ekene arọbụnagụ anya bụ ọlụ nke Akoholi na Amosu na-alụchakwana ya bụ ọlụ anyị si n'ele alụrụ ya bụ ọlụ ọ ga-adụ ile ọdụ gị ile adụ n'isi nwanne anyị nwoke anyị enwe alụkwula alụ ọ ga-agazikwula anyị si ka anyị kwulie na Igbo ka a na-eze unu site n'iwe iwe ebumnobi ọ na-ayọ unu mee ka ọ fụtalia anya bụ egbe agbafu egbe unu tiwolie ụzọ ugodo na ndụ ya oke elubi ya aka wee sị ka anyị kwụ ka ọ ga-adị kedu ọkụ na ndụ anya bụ oyi akwụzi ọtọ agbara egbe tụgharị onwe ya anwụrụ usoro ndụ metela ibe anyị ekene unu anyị si n'ọnya bụ ọlụ ọgba na uke na ndị Amosu na ndị Akoholi nwanne anyị nwoke n'ọnya ka anyị lụtara anyị si n'iwe anyị kwuru na ọ ya emezu na ndụ ya ọ sị na ọ rịrị ma anwụ usoro ọ bụ ndụ metela ibe na ọyịba anyị metebulu igwu egwu ọ ka anyị kwuru n'isi onwe ya na ndụ anyị anyị si na ọdụgolie ile na eke ọdụgolie na oye ọdụgolie na agwọ ọdụgolie na nkwọ anyị lụrụ ala ọdụgole anyị ile na eke dolo anyị na oye dolo anyị na agwọ dolo anyị na nkwọ ọra nọ n'obu ọdụgole unu mma na eke du na oye du na agwọ du na nkwọ onye si na ọ ghara adụ ile na ọla ịla anyị nwere ka onwe isi na ọ ghara adụ n'ile anyị si otu isi oyi a na-eme wee nwee isi ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dị ile ka anyị kwụ ka ọ dị adụo ọgbọ anyị ekene unu anyị ekene ọra kene arọbụnagụ na-esi na anyị na-akpụcha onye ahụ nwanne anyị nwoke ndị si ka ọ kụwa ọta osi ka ọ kụwa alịrị ọkụọ ebe oti aka ebe eche oti ebe nnacha ka ọ na-akụghị eri anyị si na ọ ya zadụ n'ọgwụ ata na ọdụgolie na mma na ndị uji uchichi aje anyị si ibe uchichi meweba na ọ ga na-eje n'anya ibe na anyị nwe na onwe anyị ibe ga-adụ na ndụ anyị wee sị na ọnya ka anyị na-ekwu okwu ya ji isi aghara awụ ya isi agha kwụ awụ anyị ajọ nri ya afọ ego oyibo batara ka nkụcha isi na ọrụ anyị kwuru ihe anyị kwuru ka ọ dị mma ihe anyị lụrụ ka ọ dị ọlịa na mma anyị alụrụ ọlịa ka ọ bụla ya ajọ ọlụ ọ ghara abụla ya ajọ ọlụ ọ ghara emebili ya ibe ọ ghara abụla ya ọgwụ ibe ọ ga-abụla ya bụ awele na nke nwoke ya agwụ na-emebi emebi
nke nwaanyị ya agwọ na-emebi emebi ọ gị wụọla ghara abụ ọgbata uri jee gbochibe elu onye bụ ghara izo ụzọ n'ọbe anyị kwuru ọ bụrụ onye mbụ ọ yara abụ onye njedebe n'ọka anyị kwuru wee sị na ọ dụgolo mma na eke dolowo n'oye dolowo na abụ dolowo na nkwọ wee sị ka anyị kwu ka ọ ghadị eke oye abụ nkwọ si na ka anyị kwuru ka ọ ghadị